Abu Mike EJEAGHA, Mike Wachukwu EJEAGHA. Aba afam Nangolo, Mike Wachukwu EJEAGHA. Mike Wachukwu EJEAGHA bụ onye EJEAGHA. EJEAGHA dị n'Enugu State. Ịbaza na EJEAGHA, abụ m onye ụmụ agba EJEAGHA. Ụmụ agba dị n'ime ụmụ ndị a na-akpọ ụmụ Ọshụla. Ya bụ EJEAGHA. Ife dị n'ụwa bụ na ụwa na-agbagharị. Ị nwere ike echiri ị ga-azụ afịa. Mesiji ọ bụrụ afịa ka ịzụba. Ị nwere ike isi na ị ga-eme nke mazi ọma abụ ya. Ụgbọelu nke ọ ga-abịapụta sị na ị ga-eme ọ bụla ka ị ga-eme. Ife kpata bụ na ndị jebe tụba egwu bụ na egwu na-asọ m. Egwu dị ogbugbo ụzọ esọ ụmụ nsọ ka ndị na ụmụaka. Enwe ndị anyị na-aba bicha mgbe a na-akpọcha jita. Na-akpọ jita. Ọ dị nwere mma mkpọ afa mmadụ ka na maya bi na-akpọsi jita. So a na-akpọ na-asọzi m ụsọ. Mgbe nọ ebe afọ wee jekwuru ofu onye n'ime fa okenye dịka m onye akụba anyị kwọ si akụziere m jita. Osi na ya makụziri m jita na my parents nne na nna m ga-ewe iwe nsị ya mba na be m ewe iwe. Osi mba na ndị maka oge ahụ oge anyị dị n'ụmụaka ndị na-akpọ egwu ndị na-eti egwu na egwu ọbụla fọsọrọ ya bụ sọ ya bụrụ mgbaga adịghị ọfa ka ndị ezigbo mmadụ a na-ewe ọfa ka ndị ọṅụ mmanya na-agbagheri. Nwere nwoke ị ga-asị na ka nwa ya ji eti egwu ga-ekwe mgbe anyị na-eto mana emegidere ihe a nwata isi na nsị na m ga-eme eti egwu. Emesịa nna m si m ọ bụrụ nke a ka m ga-emekwa. Ọ na-atọ sị na ndị ọrụ fa na-ajụ ọ bụ ihe a ka m ga-eji wee dị ndụ. Ọ bụ ihe a ka m ga-eji wee dị ndụ. Nsị fa na mmakwa ya m ga-asaba. Ọ bụ uche Chukwu mee na adị m nwa obele nwa. Oge anyị bi na coal camp obodo ebe a. Na coal camp Ogbete Enugu ka nọ wee mụ m n'oge nna m na-arụ ọrụ na health. Ọ mụrụ anyị 6 mana kịta sọsọ m na nwanne m nwaanyị fọzi. Ya bụ oge ahụ mesizi ya na-eso ndị a na-akpọ gita. Ebe a ka m na-eso ba wee mụtazi ya gita. Wee bido ife a na-akpa akụkọ na-egwu ife na bụ mebele ndị redio Nigeria. Ebe a ka m mere program izizi. Program mere ka a na-akpọ Jita Playtime. Jita Playtime. Mgbe a bụrụ 1940. Emesịa nsoro ndị redio Nigeria kwa afọ na-emekwa ife a na-akpọ Igbo Play. Mekasị na-emegbo Igbo Play ewenụba ọgụ 1960 gịnị 64 or 66 1960 something for 3 years 67 yeah. 66 ka emeku anyị nụba ọgụ nụchasị ọgụ anatakwa ndị ESBS wee kpọọ m bịa season na anyị chọrọ ka m bịa melụva program. Cheke program ga-emelu kwasị na akụkọ na egwu nsiba maka na nke na-emebulu ndị redio Nigeria akụkọ ka m na-akọ wee na-akpọjita ndị a sị na achọ ka melụva program. Na ọ bụ na melụva program na aga ndị ibe na NTA ga na-eshu gosi live
oge a ka m ji bido mere program akọni egwu mee for some years kasi na fe nwere ego vaja akwụ ụgwọ akwụsa nke ebe afọ na ntị ya ka nnọzi wee nwee ihe a na-akpọ na ma ekunitego ebe a ka nnọ bido webebe records ebe a ka nnọ bido webebe record isi mmel ka a na-akpọ ofu nwa si nne ya ka soluju ugbo nne ya si na n'anya bụ ofu nwa si nne ka soluju ugbo nne ya si ejela na ọ bụ ofu nwa ebe ofu nwa nọ n'ụlọ nne ya egwu abịa n'ụbịa tagbuo ofu nwa ebe ofu nwa nọ n'ụlọ nne ya agwọ abịa n'ụbịa tagbuo ofu nwa na ofu nwa na nke bụ egwu 1940 gịnị do what in about 40 gịnị tego n'aka egwu a akwa agha anyị bidoro 19 gịnị do kọwalụ m ọfụma 67 mana egwu a ego mmeli ya onye mmeli ya bụ Niger Phone Records on pụrụ egwu ọzọ mmekwalụ mgbe a egwu a mmeli mgbe a bụ egwu nwaanyị a wardress egburu na prison yard nwaanyị na-arụ ọrụ ebe ka gburu ekwa bụ egwu ọzọ mmekwa achọkata isi afụrụ isi wee ruo echi wee bidozie mebe egwu ndị ọzọ egwu feri ka na mara nke m ga-akpọ afịa udegbu na dị ya gbọgbọgbọ mgbọ dị ya emeka gụ orika ndị Polygram na-emele egwu kịta mekara na-emebụrụ si iti onye kwụrụ egwu before that was 1960s wee ruo 70s mgbe mere m egwu onye kwụrụ egwu na ndị mmele egwu na 70s na 80s bụ ndị Polygram Lagos bee ka anyị nọ egwu mmebụrụ m about 14 albums ebe a mmezi nke ndị mme private about 6 or 8 ebe isii ka mmeli ya so ebe a ka nọ wee bido wee mebe egwu ka m na-emezi ya bụ egwu ọ na-apụta wee ebe ọ bụ na ndị a chọrọ akụkọ ka abịa kọwalva akụkọ wee na-akọ ife dị n'omenala mụnwa soluzie chọgharịba ife dị n'omenala mesịa kpọọ ụmụaka na-abụ ụmụ ikolobịa na-abụ sifa biko n'ibe ga-eme na ụnụ afụgo na ihe anyị na-eme aghọbago nri a ga-eri ke ka anyị ga-esi nweta akụkọ a ga na-edere ndị a na anyị na-ede akọlọva akụkọ ofu akụkọ every week ke ka anyị ga-esi nwetazi akụkọ ka si na fa ka ba nwa bụ okuva kpọọ ụmụaka na-abụ gbabazie bunyefa redio rekọda buru na-eje n'ime vileji ebe ugbo gbugasị na-erekọdụ si akụkọ nke ọzọ nwe nke mụ ndị anọ bụ ụmụala akụkọ nne ndị mmadụ n'ụzọ na-abịazi na o nwere akụkọ ụmụ ndị ga-esi dị ka Abakaliki bịa si na nwere akụkọ anụ na-akọ akụkọ na akụkọ nka ebe a ka anyị na-egwu akọbazi akụkọ rinne na ife mere n'obu na ka emechara ife a niile akọrọ m ọ dị nke olu 3 or 4 years letrọzi oge ahụ ka anyị sikọsi akụkọ jụwazi asịsa akụkọ anyị kọrọ afọzibụ ebe ọ dị gasị na fancha na-ewepụgo out ke wee gwu m nke izizi bụ na ewelu ndị egwu ka ndị na-aṅụrụma ewelu ndị egwu ka ndị na-achụ ụmụ nwanyị ewelu ndị egwu ka ndị na-agba akalogori o nwere ekwe na ya ga nakata nwa ya wetara okele afịa bụ ụtaba nkịtị ka akpọ ọ na-eti egwu ma ndị na-ete ete ewelu egwu ndị be anyị were egwu sọsọ nọ n'ime obodo wee na-eti egwu na-akụ ya na-akụ ha onwe elili a na-eli ọ bụsị abụ egwu ndị be anyị chọrọ mgbe a mgbe oge na-ekwu 30 40s 50s ka o mesịrị gbadaba adaba mana abịara m wee kpọọ nna m nye mụọ m
oge jesigo ma akwụkwọ na St. Patrick's mgbe si efukwala egwu a na-akụ nchọrọ ịkụrụ si onwe ihe onye ọrụ oyibo na-eji ego ya mana m ga-eji nke m wee mie ọsị mee nsị onwe ihe onye ọrụ ubi ji ego ya eme m ga-eji nke m wee mie ị ga-afụ ya n'anya ọsị m oge njebe si na-egbu maka ịlụta m oge mbido oge ngota saxophonist first saxophonist is ngota ọ nna m nyere m ego 8 shillings onye m enwe chizie na ego bugota saxophone eluzie na-esi na enwe nkwa ọ dị ka mmadụ inwe iyi na adị ememe ive nwee buru ha n'isi wee sobe chọba ụzọ ọ ga-abụ eme eve ọ dị mma mmanya wee rue taa more than 30-40 years aṅụrọ mmanya koku adị m aṅụ sigada m ese onwe ihe adị na bụrụ ọ bụrụ maka m nwa ọ bụrụ ma m ha kwara na wee sọ ihe a niile esegwekwa m ya o mana ọ bụrụzi nke olụrọ amara m olukwa one year nsị mba ya bụ abịalụ m sị ka m mee efe nkwa ọ dị ka ndị bayis na nwere ka mmadụ na-esi agwa mmadụ okwu ọ gwanyere ya mmụọ na-achị onye afọ maka elotago m ofu melụnụ oge 1980 past na Mike EJEAGHA ọnwụgo kpọtụrụ Enugu a kpọtụrụ Mike agwọ ebe na onye bi na ebe a gbagotere n'elu si dị abịa ka afụ m onye ticha ọ na-akụzi na GTC mgbe ahụ si na ya bịa ka afụ m ntị ka ebe na-afụ m sị na ya na-anụ erikazi na sita nwụ na njebere akụkọ na-egwu na Imo wee nwe aksidenti n'ụzọ moto gbuo m nsị abụ m nwa Mike EJEAGHA na-akwa m ndụ ukwu talenta m gbada n'anya na-abụ na abịa m mebe ife ahụ gwara nna m maka na ọ dịzikwa iyi ka m ṅụrụ ya metibe egwu kpachara anya tibe egwu fie aka n'anya n'obe ezigbo egwu m ga-eti ego anyị na-enweta na NTA ego anyị na-enweta na redio Nigeria na-enyelu m aka mmeye shop na Cool Camp na Bagana steeti na-ele ihe amụta m ụmụ ebe nne na-azụ nwa ha azụchara ma niile nke bụ ofu onye ebe a Mike na nwa m nwoke my fourth son ụmụ nwoke alikwara 10 ya bụ na ejiro m nkwa nkwele nna m wee gbuo egwu wee rue tata ebe anyị nọfụkịta Chineke mere anya ọ bụrụ nwa ya ọ bụ na nna aṅụrụ m agụme nweta ya nwetu ibe nna agba nkwa nke m gbara agbachara n'anya fizi aka n'anya wee ma na onye ndị be anyị na-atụ si na onye alachara ọnụ ụgụrụ alacharị anya na o nwere onye ga-eme karịa mmụọ ga-eme onye ga-enyere onwe aka na mmụọ ga-enyere onwe m aka maka abịa m fụ na ndị Igbo na ibe ịtụ inu na-asọvari nne fụ na okwu onwe ka ndị Igbo si ekwu okwu ọ na-atọ ụtọ gbata ngwakwa anyị ife dịka 1955 maọbụ 55 53 55 o nwee egwu anyị chiri ka anyị ji na ụmụaka a na-akpọ shakpara oge adodokido na-ewu egwu na-ewu mgbe ahụ rinne onwe shakpara egwu anyị na-eme mgbe ahụ onwe ụmụaka Yoruba bi na maka na ịlụ Cool Camp mgbe ahụ anyị nọ ndị Yoruba bi ndị Hausa bi ndị Bini abịrị na-ebikọta ọnụ onwe ndị Bini na ya onwe ndị Hausa bi na ya adị anyị ka wee mara ka ịfụnanya si dị mgbe ahụ gị na fa nwere ike ibichasị ime nsogbu for years mana kịta jen ka gị na tukwurukwu anyị ka akwa ịnyamiri kwa ife ịbụ so ihe a wee na-eme ụmụaka Yoruba anyị na ha bi mgbe ha na Cool Camp wee bido egwu a na-akpọ shakpara a na-akpọ ya Yoruba Young Stars anyị nwa bụ ndị Igbo wee nọkọta
ka anyị na-elegalva anya anyị na-ajụ ndị ụmụaka Igbo na-eje esonyelva anọkọta iwe bido nke anyị onye isi anyị mgbe bụ onye a na-akpọ Reka Anechebe na n'ọnọzi anyị wee bido nke anyị ka anyị bidozi nke anyị Fabiọgụ sọsọ na Krismas ka anyị je ma ademekwa mbọsị nkịtị sọsọ enwe elili a na-eli anyị wee tibe Eshekpara tibe Eshekpara ihe ejikwara tikpata Eshekpara ọ bụ egwu ndị Igbo onwere ezigbo egwu Igbo anyị ga-agụba agbara afọ egwu Yoruba ka anyị na-apụta anyị mụtasị anyị na-ajakwa akụziri ndị Igbo anagụkọ egwu Yoruba ịmara ọ na-eme tata o nwere tee ka m bịa akụkọ Amerika onye bi na nchigba ihe azụ dị nke anyị ọ ga-akọrịrị nne anyị na-eji adamanụ Yoruba mgbe ahụ mgbe tata aka mmadụ mara ọrụ Yoruba mara ana m eji akụzi egwu ndị Yoruba ndị a na-akpọ na vileji m bịa asị m bịa kụzie ofe egwu Sekpara anyị na-akụ nje kụzie elva maka anyị dịka o nwere ụmụaka wee ruo echi o nwere ụmụaka anyị na-afe na-eti egwu na-echesi egwu ndị Ghana fọkwụsị etiloro onye Ghana isi akwụsị akara igwe omini ọ na-ekiri n'anya ndị ga-agụ ife na James Brown osiri isi akara igwe olu na-ekiri n'anya unu na Igbo ulu tata aka na-emie so onye aka anyị ji wee too mana apụtazie mfụ na ndị Igbo enwere ihe na ọ bụ ebe anyị na-eti egwu ofu ebe ka onye nọ m na-azụ na-ekwusi na egwu ndị a na-agụ oge aka lọsị na-ewu rie egwusi ike tụsị egwu lọsị egwu Zaire egwu Congo egwu nke anyị nwere nke anyị uso n'ife ji kpọtara njigwa ebido chiwe ofu egwu akụkọ ahụ isi kedụkwana nke bụ na ndị Igbo nwere nke ba etie nka mana Chineke mezi ife ntinye bụ ogwu ntilegba ofu nwa si na ka a soro ji ugbo si eje na bụ ofu nwa ebe ofu nwa nọ n'ụlọ nne agwụ abịa tagbuo ofu nwa ma wee tie nwa ma nwụọ emesi enye ọ gaa afịa wee sie ọ dịkwa anụ dị n'isi akụkụ wee bidozie tinyezie uche n'egwu a onye kpanili mmụọ m kụbazie udegbu na m mana nke a gụsịrị m udegbu na m bute nsogbu maka udegbu na-abịa gụọ udegbu na landlọdụ na ya dị anyị ebe m bi na Kolkam afịa bụ udegbu na m o wesị m kwapụ a na-ekwu okwu ọgba m akwụkwọ na kọt ọkwa ka njikọta abakpa Kolkam ka mbi ofu mgbede bili fotara m akwụkwọ si na John Lannister ka m kwapụ ọsị akelibe mbe ọsị na nsome mitin ka ya kwụsị n'ụgwọ ụlọ nsị abụ nwa si na mbọsị eme mitin ya ama na eme mitin mana mbọsị eme mitin ya na-ejebe m studio na studio na-eti egwu na amụrụ m ife ọwasị nsị Chineke aka ke wụtazi m bụ na ka m bịara Ogbete o nwere nwa obele moto m gotara agba pikọp 404 n'owele abịa Ogbete ka m gote plywood e ga-eji nyachi azụ ya mana azụ ya na-ewe oghe pụtazie na akwata fụ onye na nwoke kwu ebe ahụ ọkwụrụ mfụ mma na ọ chọrọ ka ọ gbago Kolkam nsị a nwe na moto ya ị na-agbago osi m nsị abata na moto amara na obelif na ọ nọ mbọsị ekpelo atraịl ikpo ma izi o wee bata na moto luzie na Ivena Mission Avenue Kolkam sị na ya ga-alịda wee kpọọ m EJEAGHA nsị ahịa ọsị m ekpe gị ikpe ma sị na m aka ekpere okwe aka ekpere ya ọsị na ekpe gị ekpere ya n'azụ nsị ahịa ọsị na ekpe gị na ekpere ya n'azụ m ya bụ bilif na alụ ọrụ na kọt arụbe m otu Chineke nke bụ oge ejije kọt amụrụ afọ na enwere m nnaba kọlụ onye be m sị na-ekwe ha nke wetaziri m bụ na ọ sị na agbọteghị agbala akwụkwọ a na ọ ga-expire 3 days to come and ọ sị na that man ejego gwa ndị ive na ọ bụrụ na expire na that vendor ga-akwapụrụ ihe n'ilo na a chọrọ idisgrace m anyị ji afịa wee gụọ egwu afịa bụ udegbu na m udegbu na acha ndụ nsọrọ ekpu afịa
or the late now. Udebuna. Mike, go on me and I will let us yourself. Now you see, get a general. Jam, Udendimo. You look under a log, Baba also. I can go to me. So, or the kind of China kept planning my plans. Now, I'm going to put on here. Monsieur Ba, go that very day. Only 3 days. But since you have got public holiday, just show one, just show now. You came for laugh. All the triple, a good now, couldn't go on cabin be a chamar. So I couldn't roll one can one, got one head develop. And Kakanga. There's Yalaba, whoever, food a friend ever, or seen them alone. Back on when you're 1974. I can't do what I so I put in a naku. Where Malona, you get to be mad. When you mad a bush, but ego. When you mad a bush, you Macaron will free a melon. Come will I damn wine. In Campbell, they pass or broom bar. But then why can I just hear the Buna name we go Maconia Bana in Bago. The Bunu name we good. Kekasa Batego. I seem daddy. Imam go India name. I see my India name make up by kick bategi, my queer. Tell the care, no more meme. Of course, yeah, because when I such you, when I swear you was a mother. Tell I did the way go. Yeah, but now. I just don't to buy from mother. I can't to see a mother. You might have fear. You might laugh your mother. My conway and I buy an idea from my Kedafa, Kedivanity, Kedika, Oprondo. If you chambana, Ndibo Nacho, Inuanato, Ndibo, Bunacho, if I do ocha, did even them. Ndibo, Obro to Yafa man can come with you in a tube. Dike ebu ogene obu ifena imolika onye nka makoto makonya afa ono bro nke ndi bible as copy we na akwụkwọ de ju akwụkwọ ana akpafo ka egwata ego mba wesi mba ifro he na emere enwe okwu afọ ekwuge ya batata de ekala afia bụ nwata nwanyị a ifu n'ilo ncha na ndị surprise etu ndị mmadụ si achịtazim oni adatu n'anya tani tisigo megwu Aguwa bank legu. Look was 60 something years. O sim kan na tie gwan wo yen na gbafa. Ntiamba. O sim kan na tie gwan wo lemu na silo pusa na woro kwa. Ta fe ni na jigom ai sin wudo mo de ku wudo. O sim na nya ka eja chota. Eja chota. Aka na ekwu we phone no na bia. Nsi andi one kwa osokwa. Asina na Ogo Biafra esom wefu ke osiga maka na ibi na coal camp onye bụ mbu ward dress a picture na eno onwu last year so na-eti egwu mesia nwe contract na Abakaliki Premier Prince Hotel Abakaliki tasi ka ibe ti egwu ebe afu I got no months. The police here about February. So when I never click an ATM, I take a table. I never see again a busy record I in my record. I didn't go here for kind of record. I know here by the practice in Toto. In the army, we look a book on a Bagota. Say I can divide them ever. That's when I in my practice. Say get away! I try my Monsieur. Ofo ami wasi anyamoro na ogwe bi go na gakem. Na ogwe bi go na gakem ba bia ba no le me no se ba poa. Ayi basasia. E ba kan rap instrument ni ne. We na ba na Enugu. Okay, look at my family now. Enugu. Ana Ekpo
mmadụ na-agagharị egwu na-atụ maka o nwere oge ebi na coal camp o nwere onye mgbe egbe si na making here webe gbugwe n'ebe na tinka ebe si na ndị ihe na-abatago na coal camp ndị na fabego na azụchere na making hill bụ ndị Nigeria na azụchere na making hill na ebe a ka si gba egbe a anyị niile kwa onye ọbụla ịbịa n'ụzọ pụta n'ụzọ emere mmadụ ebele si ebe a mgbe banye moto gbaru maka na arp 9 mile next time bụ banye naba n'obodo uzie n'obodo asị na 9 mile na ndị agha na ha abịa ebe afọ esikwa ebe a kwonye ngwongwo naba achị emesi ebe a ka nọzi nụ na my wife nọzi Kalafia bụ Ụmụahịa maka na my wife na alụ bọọlụ n'Enugu asị igbo dres ebe a esie n'enu a bupụ prison si Enugu a bugu ya na Parakọt anọkwa na Parakọt dakwa si ebe a transfer fa to Ụmụahịa so n'ụzọ na nwunye m nọ n'Ụmụahịa ya ka nji jebe Ụmụahịa ka m nọ ewe nụcha ọgụ mba nke anụchara ọgụ ọgba ga-alụzie 19 ginde ọgụ a bidoro 1960 something ruo 1969 wee si Ụmụahịa nata be anyị ka o nwere ndị na-abịa ndị na-adụ afịa wee soro nata obodo anyị mụ na ndị be m natazi ebe anyị nọdụ anyị ndị na-achọ ndị na-erekrutu ndị amị chọta m si na achọ ka nje amị nchi amị kwa ga-efu nche ka mme asị na anyị ga-eje trenin na ejesia trenin eje nka agbaba nka trenin nke nyere anyị mgbe ya na-akpọ anyị mgbe bọf ka a na-akpọ anyị ejebe desia ka Chukwu si alụlụ ụgbọ ogbenye ọlụ ajebe jesia o dị ka jere for 1 or 2 months nata tata asị na nwere ebe ga-edeploy ya na mgbe ga-eje ọgụ Chineke nke ga-ejere n'ụwa Chineke n'ụtụtụ asị na agha ebe na agha ebego nsị a gịnị nje jụọ yi nwoke ọ sị na asị na agha ebego so esirozi mba anyị pụta aga ka ebe a ka nụrụ nke m ebe a ka si bịabazie Enugu bịa nọrọzi abịa mbebezie ya anyị na-ebe ji eri nne o nwere mana amasịrị m fọ ọfụma maka o nwere ndị anyị na-aba Igbo gbapụtasịa o nwere nwanne m nwoke nke nna m sọrọ oge omelitego okenye nwatiti o si n'ụlọ anyị niile gbara ọsọ na-apụta o wee jegide o bu akpa garị o bu half bag of garị o wee jegide si na be anyị wee pụta n'ebe a na-akpụ mana onye bịa alọ o buru garị ahụ wụfee half naanị si na onye gbuo burukwe nke fọrọ n'isi na-aga katakwa si na okparazi ya o buru si na garị nwa ya na-eri ebe ajakọ na-erufesigo ya n'aka na chieze ndị Awụsa gwuzie ya chiawa asụ ọ nọzi n'ụlọ anyị natakwa bịa fụ ya ka afta ka agha bee onwezi ife mere ya mana ọ dị late kịta so ife anyị fụrụ abụrụ obere ife mana Chineke onye ka a na-akọkwa ya na-akọsị ọzọkwa agha bụ Chineke nekwa m ike agwụkwa m maka na oge anyị nọ n'Ụmụahịa ụmụ mbọchị zin plen bịara ebe afọ zu mmadụ mara ka m ga-esi gwa ebe anyị na-eji ekiri ebe ozu mmadụ tụsọ bụ na azụ St. Elizabeth Hospital iji ebe a zu mmadụ ebu mmadụ o nwere efu onye mmalụ bụ anyị na-ebi na Kolka mgba nwarọ o belia isi bọmbụ belia isi ya do n'aja
bọmbụ belie isi nwaarọ ede n'aja tepu ifu ebe onye do n'aja anyị tagidere afọ ya na ụmụaka anyị my wife na-ejezi maka na agwa na ọ na-arụ na prisons ọ bụ na ọ bụrụ na ọ na-arụ na prisons nwa m aka nwụnarị n'ụmụ ahịa maka na o nwere ofu nwa nkwashi ọkọ bịa daa ụkwụ ya na-aza ka na-aza afọ na-aza ọ bụrụzia my wife anata ọrụ si ebe a wutela anyị nnu maka nnu adrọ ablọk everywhere my wife si ebe a wulata nnu this girl wee soro libe nnu azụ ya arụ atanata maka na mmadụ n'unu a nwere effect in human being so ndị mmadụ tachara afọ n'ụmụ ahịa si kedu ebe ọ fọrọ ofu nwoke bụ onye isi ndị prisons anyị na-abi mgbe ahụ ọ bịara buru nwunye na ụmụ ya that very day agabe buru fanaba jesia butaba amara m ebe obu aje mana Enugu ka ọ nọbụ o mesia jesia drop ndị bịa ụmụ ahịa the father wee sia nyanwa ka ịrapụrụ ebe a wee buru ndị wee pụọ si na tụrụ ga-agbọ wee kpọsụ anyị iyi maka that man na-anatara emesi gbagbuo ya ọ bụrụ dịka ọnụ ka papa ya bụ ya ndị amị Nigeria o ji revolver asị ya weta revolver ọjụ ya menyefa ọ bụrụ nke gbagbuo ya narị revolver so experience ile oge hey ndị nwụrụ n'agha bụrụ kwa obere ife mana Chukwu ka debere ndị Igbo tata maka elota mgbe anyị ji Lagos after the war and I see this Igbo people no dey finish basically ka ndị a si buta from where these people come they don't fool here again this Igbo people no dey finish however na join na Lagos maka na oge a ka ndị Ghana nwere their own problem onwe ihe ngo tata ilu oge ahụ ndị Ghana nwere problem nke ba oge Rollins na-akwado nchiva ị ga-afụ milk agwa ya ego na agwa nka ụmụaka na ụmụ nwaanyị na nne ha so prices here agwa price if na ele milk if na ele toothpaste tie mgbu aka m bịazi tata wee zie nwatakịrị m si agụta milk na onwere egwa m na ebe ajụ na ebo m ka nwa milk ọ belata nwa mmejesia na ilo pụta si m tadi na milk zụkwa 300 naira peak 300 naira ishiwe sa milk anyị nego 50 naira ọ sị na m abụrụkwa na ụbọchị change gokwa na ọ bụrụkwa tụm na m jen gol garị hey o so n'ihe na-ebela akwa ụmụ alụ niile na-apụta kịta afụ ọ bụrụ ya na-akọ akọ and nke o ji ewute aka mbụ na ife o ji ewute nri nne bụ na ndị Igbo na-ele achasị eme onwe ha ndị Igbo na-aga suppose ịzụ ụmụnne ha na-ele onwe na-emenya biso eme ha ọ bụrụ ndị Hausa na-eme anyị nọ ndị be anyị ya ka o ji ewute nri nne kere nke bụ ndị Igbo ga-afụ na ụmụnne ha na-ata afụfụ ana-amụnye ọkụ ọdụrọ mma ụmụ ya ka ọ na-abụrụ n'osisi Chineke ọ dịkwa nka manụzgo oge nyere m na nga na mgbada uche ime that's all. Ife na-ewute m bụ na ịmụrụ ndị Igbo Chineke nyere ha special blessing Chineke gola ụzọ ndị Igbo ife a na-ewute m nne nwere mineral ajọ na abada anyị nwere ụdị mineral dị na anyị ajọ n'obodo anyị ọ bụ kol mgbe na ha achọ dị nke onwere ebe ọ dị n'oge mụ na ha na-eti mkpu ugo nwere limestone nwere ife nwa dị n'obodo anyị abịakwuo ndị Igbo na-agbụ ya mbọ nwere ife gasị ndị Igbo ọ bụ na ifu mgbe anyị lụrụ ọgụ ya ha ji aka ha manufacture ha ji afọ ha manufacture bụ n'Igwe ha ji aka ha emekwa bụ na ndị Igbo mana emesizi aka anụsịrị ọgụ anyị natazi ebe akụkọ anyị na-akụtu njọ na ụfọdụ ndị Igbo nọ n'ugwu Hausa na-abụ falue ebulu nwanne ha nọ na-azụkọ afọ ụzọ jee bribe onye Hausa ka ọ chụpụ onye afọ anyị nọrọ ebe a rinne ọ dịrọ mma ya ka nji na-asị na ndị be anyị ogene ndị Igbo anyị fụbụrụ nwaanyị na ịbọt kịta mba mgbasago sọsọ na Chineke
achie kwala mo ni mo bi fa kpọkọnọtọ and ọ bụla fe kpọkọnọtọ nwo fa ọnụ etu aka gara agba ofofote na Igbo adrọzi ọ bụ na Igbo ndị Igbo achịkọna atụrụ nwefe ọnụ ọzọ ka ọ ga na-ebebu NCNC na Zik na ọ ga-afịa anya arụ inwe maka ọ na-abụ fedi Igbo na-emezikịta bụ ụfọdụ aga m na-abịakwute ike nyelu maka ofu onye si n'azụ jesi don't mind that man ọ dị na politics fa na-eme tata fa na-ele onwe ha fa na-agbanyere onwe fa mkpọrọgwụ ọtụrụ mmanụ mana ndị Igbo ma ọ bụrụ nke isi ike Chineke gọziri agọzi ọ bụrụ nke amamife Chukwu gọziri fa o nwere onye Chukwu enyere fa ndị Igbo enwerozi na fekwazi aza afafa ndị Igbo ekwazi eyi uwe ha ndị Igbo dị ekwazi eri nri fa komkom ndị komkom anyị na-eri nri Igbo maka ndị Igbo nwere ọgwụ rinne ndị Igbo erisie enyi o nwere nri ga-eri afọ na-alụgodi ọkwụsị onwe ọ ga-abụ ọya na ụdị ọya dị aga bụrụ otolo na-agba mmadụ ụmụ ọgwụ ga-enye ofe a na-eri na Igbo kama na anyị pụtazi ya n'osisi ọgụ ndị Igbo gbarapụzi ahịa niile chụwazie nke bụ ego ọ dị aka ndị ife menụ bụ na ndị banye nwere egwuregwu si na onye nọ ebe ọ na-anara na-agụ ya onye ndị Igbo anyị onye na-eno ebe ọ na-anara agụ mana ịlụzie ebe anyị fụ na ebe ahụ ọ bụrụ ofe nlacha ị ga-lụọkwa ọrụ tawakwa afụfụ onye bụ mwute m si na ndị Igbo afrozi onfa n'anya ka anụchala ọgụ a o mere ndị Igbo sikwanzi ike chọwazi anya bụ ego ebe ọ dị gwe marị oge izizi na-agba basikụl dị satisfied ị na-anya basikụl ya bụrụzi ya igo rali basikụl ka ọ bụ kelafia ịdọkata moto bụkwana onye na-agba n'Enugwu mgbe ha onekwan oge m goro moto izi aga m esi ebe gbagide gburu lokal kampụ mmafu moto ọzọ n'ụzọ dịkwana onye mana ndị Igbo bịazụ ihe niile a wee pụta ndị ọcha na onwe malụkwa anyị welu kpotezi ya busala anyị ji egbuo onwe anyị ebe afọ agbegburu onwe anyị ndị ori bifo na anụlụ ọgụ ịnọkata igote basikụl ị ga-ekwebi isigotie ndị ọrụ ị ga-achụ afọ ebe isigotie onye ọcha na-achụ afọ ebe isigotie ga-agba evi igolie ego iji kpata mana after the war nwụrụzi ife of ihe nne na-agalasi ọnụ ọ dụrọ before the war enwere ndị a na-akpọ control kelafia bụ price control officers o mefe abịa ụzọ abịa ọgụ maka nwere họteelụ nwere na Coal Camp mgbe ahụ na Silver na Mission Avenue nwanne ya nwoke si ka nnetere ya anya ama m price amụrụ m 2 pence ka m tinye na mmanya before mgbede ha bịa ọgụ so onye si m tinye 2 pence na njekọ kot ama m ofu gbalụ m kọba na abụọ ya bụ na kịta afụ onye ọbụla na-azụzi ife sọrọ ya ọ na-etinyezi ego itinye ego nwere ga-ajụ ase rapụ maka edina n'Igbo erika kịta ji ife na-ewutekwa nrọ ndị be anyị ndị ebekwa ego kwa ife ahụ akwụkwọ ndị be anyị na-abịa ego ya ndị Igbo emenyelu ọ ga-abụ ọnwụọ ị na-asị na nwanne ewo ka nwụọ ị na-emezi ya ka ọnwụọ dụrọ mma ndị Igbo nwetachigo onwe ha ka na ofe ha kwala ha bụ ịfụnanya ha nwanne m bata mma nnọọ ka mmiri ma bata ka anyị nọdụ na onwe ofu room ka mbata ka anyị nọdụ mma oge anyị nọ n'ụmụ ahịa ha dị 11 bi na one room just one room mana anyị nọsi ebe a jesi anata ndị Igbo enwetago ego karịa mgbe ahụ ndị Igbo amataghị ihe karịa mgbe ahụ ka na nke na-ewutezi m na ndị Igbo nụsịrị ọgụ a wee anyafa ndị be anyị na-atụ inu si na ọ bụrụkwa na-eji mma gbawa mmadụ anya na ọ wara anya ndị Igbo waziri anya rinne maka fa mesi fụ ụzọ gbanwere na akwụkwọ dị mkpa etu abụrụ ka si agụba akwụkwọ isi mana akwụkwọ dị mkpa wee chụba akwụkwọ agụbịa
gbaba mbọ ndị Igbo na-agba mbọ rinne masịrị asị fa na-agba mbọ kama na ife nkwa alfa bụ ịfụnanya onye a bụ nwanne m kịta bụ kịta nwanne ga-ayere egwu ala atụ ịmara ọ ga-akpọ ogbo onye n'ụkwụ na-abụ onye bụ ọfịsa problem ndị Igbo ma ọ bụrụ nke na fa akwụkwọ akwụ Igbo kwụ akwụ babụ ndị na-agba mbọ akwa ma ego na-enyere fa mgbe agbasịrị ọgụ ọ bụrụ dị 20,000 or 20 ụmụ ego enyechara mgbe a fejikwara eme gịnị ọ bụrụ beans ka anyị digide rie for years wee kpata ozibe nke anyị so ndị Igbo enwetago onwe fa mana ihe kwara ha bụ ịfụnanya ka fafuo ọ bụ na afọ ofufu afọ onwe fa n'anya mana anyị nwazi nsogbu mana mfụnanya fa dụrọ ndị na Baịbụl si fụna onwe unu n'anya onye Jizọs Kraịst gbara anyị fụna onwe unu n'anya ka m si fụna n'anya ka udo wee dị n'etiti unu gbata mkpọrọ na udo afọ ọ dị udo ọ dị na kidnapping a na-ekidnap na ndị na-egbuzi mmadụ ọbara mmadụ adịghịzị ka anything igbu mmadụ adịghịzị ka anything nwanne ya ka nna m redio nwere ebe mmadụ na-abọbata ndị mụrụ be mmadụ famili nọ bụrụ mosaịkl paakị ya ndị bata were ebe ọbụsi ndị ọ dị mma isi anyị ọbara mma ọbụrụkwa ndị Igbo na-emezi nke a na ọ bụ ndị anyị na-afọ gbara bụta ndị a mesịrị buru iwe ha na-abịa nabata ọ dụrọ mma ka na ebe a na-ayọzi ka ndị Igbo bịa bụrụ blọk nọdụ nwee ike kwudola onwe ha ghara inyezi onwe fa nsogbu fa na-ediri onwe ha ike problem anyị na-enwe ndị Igbo ka na-eri onwe ha ike isi ọ dụrọ mma ndị be anyị na-ekwu okwu si na o nwere onye amara ofe nnọtọrọ ekwefu Nigeria ọ bụrụzi anyị ncha nwe ya before the war Zik va na-achị Mbadiwe va na-achị dị otu a mana kịta asị m kwuo ka m ekwu nke nji n'okwu na Nigeria wee 91 years ọ bụrụzi anyị ncha nwe Nigeria kịta kebe eziokwu ndị Igbo Nigeria n'ụwa Igbo nwe maalụ ọ ga na-egwute maka na agbachara ya niile agbacha ọ dịzị aka abaziri n'ọkụ ndị Nigeria dịka kịta ka abalị n'ọkụ ịmana anyị na-ata afụ na a na-ata ezigbo afụ mana ego Igbo na ego Nigeria niile na-akpọrọ nwe ndị eji azụ iche nwe ndị eji azụ mana anyị nọ ebe a na-ata ya bụ afụ a na-edi onye ka o ji ji ndị na ndị Igbo nwere batakwu chụakwu onwe fofu ya ka o ji dị njọ ego Nigeria na nwe ndị eji azụ na akwụkwọ n'ọsịa na ọsịrị ya mana ebe a mba a na-ekwu maka ndị mejirosila arụ ndị ga-eme ihe ndị na-anọ na merodo ndị Biafra merụsila arụ nwere onye nyere kọbọ mana onwe ndị na-arụchara ụlọ jụwara skuul ruo ihe na-abanye ebe a na-agụ akwụkwọ mana taata nwere ndị be anyị nọsụ n'ụzọ ndị merụsila arụ na-akwụgharị ndị Igbo ga-anya ruo ofe anị fane na ụmụnne te na ụmụnne ebe a ha dị na bụlụ ofu mbata mba onye bụ nsogbu dịka anya nọzi aga na jezileti ife mere bụ na onye ka m mebere mgbe a ka otu ka m na-akụ ya ka m kọrọ unu kịta si na o nwere igbalụ m n'oge lọsị na-agụ egwu na-ewu ewu ihe akụkọ ifo fa ka ha ji eme ya na ndị Kongo a na-egwu egwu na-akwa akụkọ ọrụ ofa ka ha ji eme ya wee tinye akụkọ igoro nke anyị wee tinye anyị kiri oge ngụrụ ofu nne si na ka soluju ugbo nne ya si eje na ọ bụ ofu nwa ebe ofu nwa nọ n'ụlọ nne ya agwa abịa na bịa takgbuo ofu nwa nne wee tie nwa ma nwa ahụ anyị timezi ebe a ka eji tibe egwu Igbo ụmụ ofufe ga-aghọta kịta afụ ndị Igbo mere ka ha si aghọta ife egwu a na-eti adịma eto onwe m taa ka m gwa ikwefuru na na-epenti ọ bụrụ m na-epenti ya ọ ga-agwa gọvanọ na-arụ na nwa ọnụ na-anụ arụ nwa bịara ebe a kemia o mesi bunyefe efifa ji bunye m ka m wee gba Krismas
aga na palliative o nwere onye chairman local government onye ga-egosi hotel m amabụrụ onye ọ bụ amabụrụ onye mbụ ama m na m egwu a ka o si mara onye mbụ obodo na-ekwu so egwu m na-akụ o nyere m aka rinne welukwa echi o mere ndị mmadụ na-enyekwara m nsọpụrụ mụ na-esepụkwara maka onwere ife dị ka nsọpụrụ bụ inye mmadụ nye ya bụ na o nwere onye bịara ebe a onye ụgbọ a na-akpọ Jude o nwere ife o wetara m surprise m ọ sị m na egwu na-akụ ka a ji dị ndụ taa o wetara m nnukwu ego amụrụ m onye ọ bụ ebe a ka anyị nọ ọ sị na egwu na-akụ na o nwere ofe ugwu nkụrụ debere ya ndụ tata echegbu n'onwe ya echegbu n'onwe ya n'uche ewegbu n'onwe ya ewegbu n'onwe ya n'iwe ife na-emenụ n'ụwa na-atụ ya egwu n'ụwa atụzi na anyị na-emesịa na ọ ga-adị mma anyị ewere mere ife akụkọ n'ụwa na mụrụ ya bụ na sị ka ya bịa fom na seka Jude welute fom kelafia bụ de mmiri ya bụ ndị Igbo nwe ka a si ahụta ọ bụrụ sọsọ ofu onye sọsọ ofu onye nwe mbọsị nje n'ụzọ polisi ọ dị nka na-anya moto jide m nsị a kedụkwa na ihe na-aja ma osi nweta laịsensị nweta ngwongwo na ngwongwo bụzezi akwụkwọ bụ fu EJEAGHA anyị dị musician si ya ochiri akwụkwọ m gbenye m so o nwetara m ifere nne ndị Igbo na-aghọtakwu maka na nwere ka a na-akpọ ụwa mgbede dị n'afịa ogbete kịta ijere afịa wasị ụwa mgbede onwe ndị ji eme program na o wetara m ezigbo ife nkọli ihe ịwa mgbe wetara m ị ga-asị m eziokwu ọ dị ka ife a na-atụ n'inu a sị na aka solo onye ka ọ na-efie n'isi ogo mgbe ndị mma na-ajụ ụmụ ngwale onye na-amụ egwu m nsị a nke sọrọ ka ha ga-amụ na o nwere ihe ụmụ nwa melụ mgbe maka akọ na-egwu o nwere tapes ana m ego tapes in packet na packet ka m wee rekọd egwu akọ na-egwu niile olee ofu mbọsị mbata n'ụlọ weta ofu egwu rekọdụ tinye na redio ife ọ na-akụzi bụ egwu anọdụ egwu ndị James Branafa James Branafa gwara nti ya nada wani sem James Branafa na hey nti ya kedu tape ni na mbabazi ya mba kasi na egwu ha like nsi ba o yaluka nko no like edi mbasi ya di me tape si edebe o so ni egwu ni ji fusisi adi me tape mrapozi ya owo mi weri nne so nwere ko onye mfuru na akụ abem nke aka akụ arụ adịrị ya dị n'aja ife a ga-eme ka ndị be anyị chighata azụ bụ ife a na-ekwu Igbo ife onwe n'anya aka nwere omenanị anyị na-anwụzi anwụ aka nwere akwa anyị na-eyi bụzi oge izi onye Igbo richesi afịa gwele kele akwụkwọ afra ndị tugo mmemme n'isi ya ifu ọ dịka ogolo na-ama mma ka ọ bụzi ndị anyị ọ dịzi mozi onye ndị Igbo ozi ụkwa na akịdị na afịa ọfịa anyị na-eribu ọ na-abụriri sie anyị arụnye ụdị nsogbu asị iji erie ife a ka nwoke na nka anyị enweziri ya ọya na-ayazibe anyị akwa ọya anya mara maka ya asị kansa asị diabetes asị high BP a na-akọzi ọ bụrụ ezigbo ife anyị rapụrụ be anyị kpata wee jewe rapụrụ be anyị rapụsịa be anyị kịta bụ asụsụ anyị na-achọkwa ịna o so n'ihe na-ewute m nke ajọ nke na-ewute m bi na-asụrụ nwa obere nwatakịrị oyibo kịta bụ ọ na-asụrụ oyibo osi na ya kụziri fọda skuul ịbịa jụọ ka eke imere ọsụara egara m jizikwa na ike emesi ike ga-agwụ unu ema ife melụ nwere m ike ịza azịza
enwere m ike izi azịza maka na ibe nwa na-asị ọ bụ elu echi na-ekpe ekpere na-asị Chineke ife bụ uche eme n'isi m anya ka m na-agwa ya ife ọbụla m na-eme kama na abụ m onye Katọlik ka m na-eje ịna-ekwu pictures dị mma na Katọlik mana ana m asọpụrụ Chineke m ụka ka m na-eje ada m agụ mmụọ ada m eme ọgwụ amenụrụ m ọgwụ ebe n'oge anyị na-eti egwu ụfọdụ asị na ụfọdụ na-ejesi be dibịa ụmụ ndị akpọsịrị m afa ka ba wee gwuo egwu ka m eje nụrọ m Chineke mana m eje nụrọ aga m ejekwa n'echi etuo nwa akụkọ a na-akọ ọ na-ezuru m ego m na-enweta ebe a na-ezuru m ụfọdụ na-eje na mmụọ ka enwe ndị na-azụzi oje na mmụọ mma ike eje ada azụzi m na mmụọ oje zara Chukwu ka na-eje isi so ihe a ga-eme wee chiata azụ bụ ọ bụrụ na ịma na ụmụaka kịta onwe ife a na-eme a na-akpọba jet age kwa a na-akpọ ha jet age ka a na-akpọ onye ịgbọ mmadụ jet ọ dị nso ọ gara eme ka jet ọbịa dive a mee ife ọ chọrọ ime ụmụaka kịta na dive rinne especially ofu ihe m na-asị na o so na nsogbu anyị bụ oge asị onye ọbụla oge ndị ọcha ji wee pụọ rapụrụ anyị afịa anyị n'azụ rapụrụ anyị ife anyị na-eme oge nwere indigenization oge a ka anyị ji daba even na-egwu oge a ka anyị ji wee sink daba wee daruo otu anyị dara kịta maka na amara oge anyị nọ n'Enugwu a ebe anyị na-eti egwu na Fonda Paradiso ndị ọcha na-eji klọb ndị ọcha pa na-eju atigide egwu bido na 9 o'clock anyasị tigide 4 in the morning ịbịakwuo ebe a na-azụcha afịa enwere so many industries enwere n'Enugwu mgbe ahụ na-ajasi mfe kele afịa bụ n'iteko na oriri nne ihe mere enwesị ya industries ebe ahụ onwezi nke dị kemgbe indigenization ka ndị be anyị were aka mine wa ifefa ga anya ụwa ọ dị mma relu anya na-agbagbu bifo kazi kịta onwezi ife anyị debe na-agbanụ ndị be anyị kama fa ga-ejite mana nke a bụ nke m ndị be anyị na-asị nke a bụ nke m pe nwere ụlọ nke fa kịta ụmụaka ụmụaka be anyị niile onye jezi akwụkwọ ma fife ọ na-alụ ha na-akpagharị ọ dị mma ụmụaka na-amarụ mfe m ga-akpụ ya akpọ trọ mma indigenization na-emere kama anyị ga-amalụ na-arapụrụ anyị be anyị ka anyị were aka chịkọtaba anyị aghasazi anyị aghasa baza n'ụlọ jeneral trọ mma ụmụaka kịta ba na-echitaba azụ adị m nke a na-ekwu ọrụ ugbo amaka mana na-alụ ọrụ ugbo a na-emekwa ya ọzọ ga na-adị mma kpọtụ nke ka mkpa bụ ka ha fuo onwe ha n'anya ọgwụ ugbo nwanne anyị n'okwu isi adị anyị kedu ọsị na ya pụrụ ọkwa ime ihe na isi nekwa ọgwụ ga eme ya onwe nnu ọ na-alacha nwanne ya na-agafe isi adị anyị na-afụrọkwa m ka eri tata ọsị bịakere ka mmadụ nwere nke fọrọ ebe a mgbe ndị Igbo ha na-emebu ya mana dị emezi ya my village na-esi village anyị jee miles away ọkwa the whole town na eme feast jee miles away abụ m onye ọwa imezi anyị nwere ndị na-akpọ ndị agụobu ọwa ikwu nne m anyị nwere ndị na-akpọ mgbagbu ebe a na-agwa adịrọkwa nso ọ ga-eri osika bido ebe jewekoro camp mana anyị niile na-enukwu the whole family the whole even na town jebe oriri anyị ruo ebe eju ebe a anyị mesịa nke a nata next year fanwa ga-abịa be anyị be nna m bụ Paul Lebora na health any Christmas a ga-agba ma New Year ma Easter ibe na backyard be anyị strangers ọtọ ute fela ga-edina si anyị ndị chọtalụ nna m maka ịfụnanya they love themselves Igbo fada emekọrịta dịka nwanne mana ọ dụrọzinụ ya ka njasi Igbo fọ gbakọ nata ka ọnụ ma alụ na nwanne fe bụ nwanne o nwere onye ga-azụ ịkarị na nwanne ya mana kịta ọ dụrọzi
ife ji aka uju okwu a ka m si ghọtara onwe m bụ na ife ji aka ekwu okwu ihe ịkọwa ogoro gị akụkọ maka onwe ka ị ga-esi kọgide akụkọ onye ike agwụkwọ onye na-akọrọ akụkọ ji ụta onwe onye ga-akọrọ akụkọ kịta akọ ike agwụkwọ onye na-akọsị ji akpụkpụrụ akọ ma ike ji onye nwa ife mgbere ikwu bụ ikpere unu ekpere isi ka Chukwu gọzie unu isi ka ife unu eme dabara unu Chineke gọzie unu niile nye unu ịfụnanya nye unu udo na na-eje na-anata Chukwu gọzie unu daalụ nsogbu amadịla unu chaa